Archbishop, Province of the Niger, Most Reverend Alexander Ibezim, agwago ndị na-eso ụzọ Krist ka ha gbaa mbọ imezu ebumnobi Chineke ji wee kee mmadụ nke bụ na-enye ya otuto. Most Reverend Ibezim kpọrọ oku a na St. Jude's Anglican Church, Adaziani, kansụl ime obodo Anaọcha, n'oge njem onye ọzọ atụ ọ gara na Adaziani Archdeaconry maka ịkwụ aka n'isi nakwa ịnabata n'otu Mothers Union nakwa Girls Guild. Onye ọla anyị bụ Amaka Ọnwụzirike gara ofufe nri ahụ wee kọrọ anyị ka o si gaa. Ihe ọbụla n'igwe ekpebiri na ha ga-abụ site n'amara Chineke ha ga-abụ ya bụ nnukwu ụkọchukwu bụ Archbishop Ibezim, onye nke bụkwazi bishọp nke Ọka Diocese, mgbe ọ na-ekwu okwu Chukwu na nke gbadoro ụkwụ ito na ibi ndụ dịka Chineke, kwara arịrị na ụfọdụ ndị mmadụ ejirigo maka ihe ijuanya na ntaramahụhụ nke ụwa wee refee ikike ha nwere dịka ụmụ Chineke, mgbe ọ na-anabatazi ya bụ onye nnukwu ụkọchukwu na nwunye ya bụ Dr. Mata Ibezim ka onye Archdeacon nke Adaziani Archdeaconry bụ Venerable Krist nke Okafọ siri na ọbịbịa ahụ Archbishop Ibezim bịara n'ụlọ ụka ha bụ nke bara uru na ọ na-ebute uto na ọganiru n'ụlọ ụka, ebe ndị ahụ ebikwasịrị aka n'isi ọhụrụ ndị gụnyere Mmesoma Okafọ, Chinemelum Okoye na Ebube Anekwe kenere Chineke maka ịdị mma ya nke mere na ha gabigere njem nke a ma kwezie nkwa ikwudosi ike na okwu Chineke na nkwa ndị ahụ ha kwegasịrị site na St. Jude's Adaziani. Abụ m Chinelo Ọnwụzirike maka akụkọ ụwa ABS.